gekwa ntị ụchakwa ntị gị nke ọma gere ife a m chọrọ ikwu na nene ife onyonyo a ruo n'ebe o jedebe maka na o nwere ike inyere ya aka ndị tụsa ife onyonyo a nwa nwere ike na-ehepụkwa somebody nọkwa somewhere na-amara ife a na-akọ gbasara obodo oyibo South Africa because n'isi adịrị unu mma ala na-apụsị unu ncha niile nọ na Naịjirịa because onye njem ka onye isi awọ mma onye njem ka onye isi awọ wee mara ife ịchọ ige m ntị gị nwa na-enwe obodo ebe ị gara ịkakwuru akakwuru ka dọrọ na Naịjirịa na-eche na South Africa bụ obodo oyibo na-eche na nwanne gị nwoke a Okeke Okafọ ijebelo South Africa obodo oyibo South Africa na obere oge na oburu ike nata wụchakwa ntị ya ọfụma because ife ozi a nwere ike metụta yi o nwere ife ka ọwụ nọ nwanne gị so na ndị pụgoro apụ ị na-amalọ sef na-akakwụzi akakwu na-akọ n'aka na-aka akọ iri n'aka na street tụsa ife onyonyo a tụsa bịa ị nwere ike ha pụọ mmadụ biko tụsa anya ọ bụrụ na nwanne gị nwanna gị ikwu na ibe gị nwanne nne gị nwanne nna gị ogbe unu si unu nọ wee biri n'ogbe elu ya ebe unu nọ na onwe onye ịma alụ daise onye ịma bụ before jere South Africa jere obodo oyibo South Africa na unu afụbelie since even 2 years sef 10 years but 2 years even self they included because only 2 years self further pugo only 2 years onye abịara obodo ọpụgo na service network that's MTN jamuo Telkom jamuo sesi fanchani na meet together or that's Spark ya onye ahụ apụgokwa na service kpọwakwa onye a na phone onye ahụ anaghị aza phone mee akwụkwọ gị nwa ka isi ka zuru ya ezu isi ka kpakọrọ ọnụ mee akwụkwọ gbagote obodo a chọba onye ahụ ebe gbagote obodo a bịa chọba ya na South Africa ma ọ bụrụ na ịma siti ọnụ bịa chọwakwa ya ndị pụrụ na steeti ebubukwala ibu ndị kopụrụ ekopụ erikazikwanụ o nwere ike ọ bụrụ na nwanne nna gị nwanne gị ukwu na ibe gị dị among ị na-aga na steeti South Africa ifu ndị be anyị ụmụ nwoke be anyị batagoro obodo a mgbe isi ha kpakọrọ ọnụ jee lina n'ikpu nwaanyị obodo linasịa ifefa ifefa na tazi rizọt ha nwetazi bụ ikopụzi ekopụ ọ bụ afịafa na-enye ndị obodo ka fanwa onye a na-enye dị afịa bịa mesi test kwazi ya dị afịa isi wee kopụ ndị na-akọ iri na steeti karị ọkwa ife na-aga otu ọfa na-ekwuru onwe fa ị na-akpọgadi hey Okeke Okafọ hey oke mgbankwọ ọmazi fi na-akọ ọ na-akọpụzi dice ọ na-akọ eli na-atụtụzi ife na street gị wee nọrọ ebe a na-asị hey na ọka jekwere eje na ọka ebere ego na ọ ya abata onye ọbụla ịmarụ n'obo onye obodo oyibo ịmarụ n'obodo oyibo South Africa unu akpọ n'obodo oyibo n'isi adịrị unu mma nọ South Africa ọ kpọbeghị na phone for 1 month 2 months 1 year akụkọ agwụgokwa akọchaghị akụkọ onye a ijiri nnọọ nwayọ ịma na onye a apụgo na dice na ọpụwago ala ịma na onye ekopụgo na ọ na-asa ka ya lezi fakali akarị fadili nne ọkwa ka m ji eme vidio tụsaba ozi a falili nne na-akakwụzi akakwu ndị pụgolo apụ ndị na-aga n'ụzọ na-akọ ọrụ onwe fa akụkọ dice ọha famasịkwa ebe fanụ ị nọrọ ebe a ka na-echie ị ka na-echie ewu ka m bịa ị na-echie ka ọ bata ọ ị na-echie ka ọ kpọọ mebi na ọ baa n'ime mebi na-atụ na ọ nọ na nga ọkwa asị ọbọkwa nga ka ọ nọkwa na siti akọili ọpụgokwa na savis mewekwa kọọlụ kịta mewekwa kọọlụ gwakwa onye ma ya ka ọ gwa anyị na kọndishọn ọnụ ka ị bịa buru ka ị ka bịa buru ka ọ ka na-eme nkọyeli bifo ọ dachie ụzọ fakarịkwa akarị fakakwa nkụ ụmụ nwoke be anyị na pugolo apụ inwe ike na-echie hey yo promise next of next year nna afọ ịbụkwa soli ọpụgokwa ka nna agwakwa gị ọpụgokwa fakarịla akarị so bido kịta ka ije chọwa taa ka bụ gboo bido kịta chọba jụba ese si mgbankwụ eli mgbe 25 years mgbankwụ na onwe mgbankwụ ịmarụ na 25 years pụrụnụ biko si jụba ese jụbakwa na ese